ndewonu. Ihe anyị ga-amụta tata bụ anyị ga-akpọpụtasị aha akụkụ nkwụ dịgasị iche iche. What we are going to do, what we are going to learn is we are going to name parts of the palm tree. Let's name parts of the palm tree. All the things you can find on the palm tree. Anyị ga-akpọpụtasị aha akụkụ ahụ nkwụ dịgasị iche iche. Echefukwala na aha m bụ gịnị? Aha m bụ Maazị Chris Ọkụda, nke unu jiri Ichie One Love were mara. Ụfọdụ na-akpọ m gịnị? Maazị Magazine. Ngwa ka anyị bịa. Ihe a bụ osisi nkwụ. Osisi nkwụ. This is called palm tree. Palm tree. That is the oil palm tree. The oil palm tree. Osisi nkwụ. Ihe a ka a na-akpọ gịnị? Ihe a ka a na-akpọ Ógùgù. This stem or these branches, if I may say, is called Ógùgù. This branch, this wooden stick, is called Ógùgù. Ahịhịa anyị na-ahụ ebe a ka a na-akpọ igu nkwụ. This leaf you see here is called palm fronds. That's palm fronds. Palm fronds. Ógùgù. Palm fronds. Ị hụrụ ihe mmemme ugbu a? Ana m asị ibupụta ihe a na-akpọ Ékwéré. Can you see what I am doing? I actually want to bring out a thing called Ékwéré. Just watch me. Oh, good, all along to the end. Ékwéré. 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 Gịnị ka eji Ékwéré eme? What is Ékwéré used for? So this kind of twine rope, or I don't know what you can call it, but in Igbo it's called Ékwéré. It is used to make the local basket. You know, all this basket you see all these women carry is made out of this. This tree produces it, all right? You saw me cut it out. Ihe hụrụ ka m si wee bupụta ya. Nsi n'Ógùgù wee bupụta gịnị? Ékwéré. Ékwéré. So your basket or some other, you know, crafts that some of those skilled guys use to make out some stuff. They could use it to make a bag, basket, or whatever. So this is actually what they use. You saw how I brought it out. Let me bring another one out for you to see very well. Ka m bupụta ọzọ. Ka m bupụta Ékwéré ọzọ ka unu hụ otu ọ na-adị. Aha. Can you see? Gịnị bụ aha mkpọrọ ihe ọga? What name did I call this now? What? Ékwéré. Ékwéré. Gịnị ka eji ya eme? What did I say it is used for? What is it used for? Eji ya akpa ekete. It is used to weave basket. It is used to weave basket. Ékwéré. Ógùgù. Gịnị ka eji Ógùgù eme? What is Ógùgù? What is this branch, this stick branch? What is it used for? Gịnị ka eji Ógùgù eme? Gịnị ka eji Ógùgù eme? Nke mbụ, eji Ógùgù ama ji. It is used to support yams that are planted.
the yam that you plant, you take, let me show you how it works. You know, before the yam start to sprout, before the yam you plant, the one you planted, before it starts to sprout, let me show you exactly how it works. So you are going to take, can you see how the palm frond is being taken out of the Ógùgù? You can say we put see Igbo Ńkwụ. Nsi na Ógùgù ebupụta si Igbo Ńkwụ. Nna ọhụrụ ya. Nna ọhụrụ ka nsi esi na Ógùgù ebupụta si Igbo Ńkwụ. Can you see how I am taking off the palm frond away from the branch, the stick branch called Ógùgù? Can you see that? Okay. Now, if I want to use Ógùgù a were maji, you can put igu. If you want to use this to support the yam that you planted in growing, you need to take off this palm frond. So, like I'm doing. Can you see that? Can you see that? Can you see that? Come on. Boom. Yum. Okay, so ọ bụrụ na ị kọọ ji, i were Ógùgù dewe ya n'akụkụ, ị ga-egwu ana lie ya n'akụkụ. Nke ọ ga-eme ọ bụrụ na ji ahụ pụta ome, ọ bụrụ na opupụta ome ahụ na-arị ogologo, ọ ga-achọ osisi nọ ya n'akụkụ, ọ ga na-arị ka ọ rịa were gbagasie ofuma. So when you put this stick called Ógùgù beside the place you plant your yam, so what happens is that when the yam sprouts, when it sprouts out, it's going to coil around the yam is going to coil around this Ógùgù, as it begins to produce leaves, you know. So that's one of the uses. Ejiya amaji, it is used in planting yams. Gịnị ka eji Ógùgù ọzọ eme? Ejiya akwụ for. It is used for perimeter fencing. Eji Ógùgù akwụ for. Ógùgù is used for perimeter fencing, like some of the thatch houses in the villages, or probably maybe like if you go to some resort centers, all right, some of these, you know, resort centers around, you will see them use Ógùgù, you know, to actually do some perimeter fencing and stuff like that. So that is what you can use Ógùgù to do. Ejiya megini, ejiya amụ for. It is used for perimeter fencing. Ógùgù. Ihe ọzọ eji Ógùgù eme bụ na-esi n'Ógùgù ewepụta gịnị? Ékwéré. One of the functions or one of the things you can use Ógùgù for is it is actually from Ógùgù that we cut out this Ékwéré out. And what do we use the Ékwéré? We use the Ékwéré. What can we use the Ékwéré to do? Gịnị ka a ga-eji Ékwéré eme? Anyị na-eji Ékwéré akpa ekete. We use this Ékwéré to do what? To weave baskets. All right, another craft work like that. So I think we are done with this and the uses, right? Also, ihe ọzọ eji Ógùgù eme, ọ bụrụ na ọ kpọọ nkụ, ị nwere ike iji ya were mee ọkụ. Ị nwere ike iji ya mee were fụhụ ọkụ dịka nkụ. Once it gets dried, of course, it can turn to your firewood. Once it gets dried, all right, you can go to your local kitchen and make it your firewood. Thank you. Ihe ọzọ. Ke ihe ọzọ anyị na-ekwubeghị ebe a. Anyị na-abịa ọmụnkwụ, anyị mgbaka bịa na ọmụnkwụ. Bịa ọmụnkwụ. Ifuru ọmụnkwụ. Ọkwa ịhụ na ọmụnkwụ. Ihe awa ọmụnkwụ, ihe niile awa ọmụnkwụ. Mana nke ka na-ebute ọgwụ ọmụnkwụ ka ọ bụ. Gịnị ka eji ọmụnkwụ eme? Nke mbụ, a na-eke ọmụnkwụ n'ụgbọala bụ ozu. What is the function of ọmụnkwụ? What is ọmụnkwụ used as? You can use ọmụnkwụ to tie around a vehicle that is conveying a corpse from one place to another. Of course, in the African belief system, ọmụnkwụ is very, very useful in conveying a corpse
from one place to another. So you can actually loosen the Ńkwụ. I don't want to destroy this, but you can actually loosen the Ńkwụ and tie it around the buses or the vehicle, the particular vehicle conveying the corpse from one place to another. Gịnị ka eji Ńkwụ eme ọzọ? E na-eji Ńkwụ eme ekpere. We use Ńkwụ, this tender palm frond. It is used to make prayers. You can use it to say your prayers. Some faith actually use Ńkwụ during their commune with God. Ihe ọzọ eji Ńkwụ eme bụ a na-edesa Ńkwụ n'ebe dị nsọ. One of the uses of these tender palm fronds is that it is being tied around or kept at a holy ground or at a holy place or on an altar. And a very sacred place. You see Ńkwụ tied around there. All right. So this sacred place I'm talking about could be in the churches, could also be in the native doctors' shrines. All right. So it is very, very useful in both ways. Gịnị ka eji Ńkwụ eme ọzọ? Gịnị ka eji Ńkwụ eme ọzọ? Ndị na-aga ọgụ na-eke Ńkwụ n'aka na n'isi na n'ụkwụ. Those days, if a particular community wants to fight, wants to go into war with another kingdom or community, you see them tying this Ńkwụ around their heads, their hands, their wrists, and their legs too. All right. So it's a very spiritual leaf. Ńkwụ, tender palm fronds. Gịnị ka eji Ńkwụ eme ọzọ? Ihe eji Ńkwụ eme erika, mana aga m akọwakwu ndị ahụ na ọ bụrụ na ị gaa na comment section. Ngwa bịa. Ihe a ka a na-akpọ gịnị? A na-akpọ ihe a si na nkwụ wee pụta. Ọ bụ na ile anya ị ga-ahụ nke ka nọ n'elu ebe elu. If you look at this thing, you can see the one that is still up there on the tree. This is derived from the tree. It comes out from the palm tree. Gịnị ka a na-akpọ ya? What is it called? Now, according to your dialect, dịka olundi ndị si adị. Abịa olundi be anyị na-akpọ ihe a ezugharagara. Ndị dibịa na-eji ya arụ ọrụ. Ịmachakwa. So when it comes to my dialect, it is called ezugharagara. Mostly, should I say, okay, mostly holy people, let me put it that way, you know, holy people, divine people actually use it to do some spiritual works. Or let me just say spiritual people, the spiritualists, all right? The spiritualists make use of this in, you know, chasing off bad energies, chasing away witches and evils. And eji ihe achụ amusu, and eji ya achụkwa uchu na ndị otu ya ihe na-adịghị mma. You've heard me say that, right? So, what did I call it again? Ezugharagara. Ngwale, ihe a bụ gịnị? Ihe a bụ mkpụrụ akwụ. This is palm fruits. Can you see me bringing them out one by one? Palm fruits. Palm fruits. I have 3. Mkpụrụ akwụ. Mkpụrụ akwụ. Mkpụrụ akwụ. Ole na ebe a. How many do we have here? Otu, abụọ, atọ, anọ, ise, isii. I nwere mkpụrụ akwụ isii. We have 6 here with me. All right. So, ihe a ka na-akpọ mkpụrụ akwụ, as you can see. All right. Gịnị ka eji mkpụrụ akwụ eme? What can we use, or what do we use palm fruits to do? So many things. Nke mbụ, ọ bụ na mkpụrụ akwụ a ka na-esi ewepụta mmanụ akwụ. This is where we derive the palm oil we use in the kitchen to cook. Is derived from here. Esikwa na mkpụrụ akwụ anyị na-afụ ihe a. Na-esikwa ya. A na-esikwa na ya enweta a na-esikwa na ya eme gịnị? A na-esi na ya arụ ọgwụ dị iche iche. So those in the pharmacy, those that produces some kind of drugs, once in a while they use this
to make drug, both local drug and conventional drugs as well. Eji ihe arụ ọgwụ. Alright? Ihe ọzọ eji mkpụrụ akwụ eme. Gịnị ka eji mkpụrụ akwụ eme? N'ihi oge aga m akọwa ihe ndị ọzọ na comment section. Echefukwana na ihe eji mkpụrụ akwụ eme karịrị akarị. Aga m akọwa ya na comment section. Leba anya na comment section, ị ga-ahụ ya ebe ahụ. Aga m akọwara nnu ya ofuma. Mana nke kacha nke bụ na ebe a ka anyị si enweta gịnị? Ebe a ka anyị si enweta mmanụ eji esi nri. This is where we get our cooking oil, the palm oil. This is where we get it from. Now, ọ bụrụ na imepe ihe a, enwere ihe nọ n'ime ya. When you open this soft stuff, when you take it off, this is what you're going to get. This is what you're going to get. So this is Ńkwụ akwụ, this is Ńkwụ akị, this is the palm kernel, this is the palm fruits, palm kernel, palm fruits. So this palm kernel, if you break this palm kernel, we still have the nut inside. So that nut inside, it is also used to produce cream, body cream, and also medicine for your health. I want to go here, it's yakia. Ńkwụ akị nọ n'ime ya, enyi ya emegini, na-eji ya emegini, a na-eji ya emepụta ude a na-ahịọ n'ahụ. Ude a na-ahịọ n'ahụ, a na-eji ya emepụta ude. Mmanụ ya, a na-eji emepụta ude. A na-ejikwa ya arụ ọgwụ a na-aṅụ ọgwụ na-agwọ ọrịa dịgasị iche iche. Mkpụrụ akwụ. Mkpụrụ akwụ. Sorry. Mkpụrụ akị. Mkpụrụ akwụ. Mkpụrụ akị. Mkpụrụ akwụ. Palm fruits. Palm kernel. Palm fruits. Palm kernel. Ihe ndị ọzọ anyị ga-amụta tata, aga m etinye ya na comment section. If we are going to learn any other thing again that I remember, I will put it down on the comment section. Please don't forget to like and share. We are on TikTok, we are on Facebook, we are on YouTube, we are on Instagram. Ó-kpò-rò TV is the code. That has the name. Like us, share. Chris Okuda, Ichie One Love, Mazi Magazine. Ó-kpò-rò TV.